oruonu n'omume oruonu n'omume orukwanụ n'omume onye agba n'ọsọ oruonu n'omume onye agba n'ọsọ n'oruonu n'omume onye agba n'ọsọ onye agba n'ọsọ n'oruonu n'omume onye agba n'ọsọ. Ụmụ Igbo anyị ekenekwe unu taa, anyị ekene unu ndị ọdịnala, ekene unu. Anyị si udo dịrị unu niile, anyị si udo dịrị unu niile. Mana tupu anyị ekwuba, anyị nwere okwu dị mkpa taa, anyị ga-egbu ya na nkenke, mana okwu anyị dị ezigbote mkpa. A sị m tupu anyị ejebe, anyị kenekwe eke, anyị ekene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene ndị nne, kene ndị nna, kene oke, kene nwunye, kenekwa ụmụntakịrị, kenekwazie enu naanị ndị nwanyị. A sị m udo dịrị unu. Achọrọ m ka m gwa ndị be anyị taa na onye rere nkịta goro enwe ọkwa ihe ntụgwu ka ọ nwere. Shọ banka ma ọ bụrụ ndị sụrụ asụsụ, onye rere nkịta goro enwe nwere ihe ntụgwu. Ihe nji wee kwuo ihe ahụ na achọrọ m ịgwa ndị be anyị ihe bụ omenala na ihe bụ ọdịnala. Omenala na ọdịnala abụrụ ofu. Ọdịnala bụ philosophy of nature bụ ọdịnala. Omenala bụ nke a na-eme eme, nke ewepụtara n'ime ya, nke ewepụtara n'ime ọdịnala. Mana nwanne, cheki enu cheki godie ihe a na-akpọkwa culture. Ka m gwakwa na ihe culture wee cultivated way of life, job creation included, electricity included, hospital included. Mana nke gị bụ omenala wee chụ aja. Sọsọ ihe ịghọtara bụ omenala wee chụ aja, ọ bụ na ngwa cheki enu culture wee cultivated way of life, ya bụ omenala. Omenala abụrụ ịka nzu ndị agba ndị be ha na-aghọtara akụ. Omenala abụrụ mmadụ na-asị gị na ya rọrọ nrọ isi ya jee na mmiri, ọ bụrụ omenala. Ihe a bụ ihe ndị high priest na-emebu before. It's like a job creation. Onwe ndị ahụ ọ bụ akara aka ha bụ aka ọrụ ha. Omenala wụ culture. Gịnị wụ culture? Go and look the culture. Ma ihe wụ culture? Culture wụ a cultivated way of life, or protection. If protect a people, how do you protect them? How do you get the need ha need to live, to survive? Oh ya bụ omenala. Then the philosophy, ka ihe nwere philosophy, nwere design ndị ha na-ekwu, there is none. Mana nna nna anyị ha apụrụ anyị philosophy, ọ bụzi iwu na nna anyị ha dere 10 ka anyị dee 10. No, anyị need ide 50. Ndị ọcha si na cave pụta, ana m ekwu na-ekwusi ike. Go and read. Even China Mongols conquer that place today. N'ebe ha nọ, nke anyị bụ ụnyaahụ ekwu ha n'okwu omenala, otu onye ọbụla chịrị nzu, chịrị akwa red na akwa white, ke n'isi na-akpagharị. Ọ bụrụ ihe anyị na-ekwu, ihe anyị bịara for change. I need isa ndị be anyị isi, because magic, you still believe in magic. Ihe a bụ religious idea. Ọ bụ the same religious idea gị ka bụ na-akpagharị, nothing more nothing less. Ị ka na-believe in magic na chọọchị na-enyeghị gị. O nwere onye sị na ọgwụ ara ha arụ ọrụ. The information aha dị n'ọdịnala ka anyị na-achọ use. There is no information in omenala. Omenala information adịrị ya, ebe information dị bụ n'ọdịnala. So anyị ga-ewere the information ọdịnala a new society. Na nke anyị nwere bunkum, we don't have society. Anyị nwere, so ekwu omenala unu ejizi na-eburu that nonsense. We have none. We want to create a one. We want to create one. We don't have none. Onye ọbụla sị na anyị nwere omenala na akọgịrị. We don't have. Ndị Igbo enwere omenala. Nke ahụ iburu nke ndị British plus nke corruption. Corrupt one plus nke ndị British with 1900. That's all. Onye ha bụrụ omenala, enweghị eji eme. There is onweghị educational system, because ịmara nkwu ha na-enwere nke ndị mmadụ achọ ka ndị mmadụ na anwere ihe nna achọghị n'ụwa. People hate complain with passion. I hate complain with passion. Agwago m put yourself position in ị ga-put your position in the war front. Put your position at the doorstep. Ịnọdụ na back seat. Ịnọdụ na back seat were Jizọs na ekwensu na Chukwu wee na-anara excuse. Chukwu mgbe Chukwu ji wee mee ekwensu ya nwa na ya, Jizọs enyere ya aka. Nonsense. He must be in front. Ị mụrụ nwa 10 ka the reason. Nna unu dị 10 na bụ unu ka the reason 10 in numbers, no reason. Okeke adịghị mma, Okafọ adịghị mma, adịghị mma polisi, adịghị mma kọtụma, elu eji si na akara aka ga-egbu oge. O nwere onye n'ime ụnọ na ụmụazị, mgbe ị nọ na ụmụazị enweghị ihe na-emeta ọfụma.
mpụnụ o nyere gị aka ọkwa o tiri gị ihe sị kwụsị jeneratịn ndị na-agbagbo ndị na-apịta ya isi ndị na-arụ moto ndị na-arụ bọres ndị na-arụ ihe dị iche iche your parents stop you ka na ịdị 40 years na 50 years ị na-acha akara aka gị na 50 years gị na-acha akara aka na 50 years ka ị na-acha akara aka gị mgbe ụmụazị a mụrụ obere ha enwere njọ until nwata ruo 7 years o nwere njọ so ụmụ akara aka ya mgbe ahụ because ya na mmụọ ya na mmadụ ya nọ n'ofu ọ na-eme akara aka ijiri kwụsị ya nwa anyị nwakwa nwa jekwe pịa tenis ego na-egbuo m gị ebe a egbe eluigwe tigbukwe gala tigbukwe gị kịta na onye ahụ onye nkịtị mpụ ọkwa the same person kwụsịrị gị datin na sị gị nye ya ego the same people tinye gị na nsogbu ụmụ 10 for what mụchie ebe niile for what so ebe ụnụ na-achọ nsogbu na adịghị ebe nsogbu ụnụ dị ebe ahụ all the parenthood bụ dị nsogbu ọ bụghị arụsịrị ụmụ ndị mmụọ ụmụ ndị mmụọ ghere aja na garị bikos iwere igugu aja na mmanya ma ọ bụrụ ọsọ ọfịa ọ gharịghị aja na garị ọnya nwe ebe the problem bụ so ya ka a na-ekwu enwe a different society we breed a different human being as long as women still giving birth n'ụwa anyị nọ as long as na ụmụ nwaanyị ndị Igbo ya ka m jayo biko ka ndị Igbo nụọ ndị Igbo ka anyị nwekwe new society maka ọ bụ na ya anụghọzi nwanne all half caste ka anyị mụziri then the society ahụ there will be no more so onwezi uru ọbara anyị na-agbara na mbọ na there is no need enwezi uru ọbara na-agba mbọ ma ọ bụrụ na anyị fail to bring this society together enwezi uru ọbara because onye anụ onye anụghị erie nke ahụ agago n'ụmụ Igbo society so adị m agwa ndị be anyị nwekwu ha ekwe ọdịnala anyị mmadụ ndị Igbo hey ikwe hụrụ ya na-akpọ disi ke ha na-akpọ ya erere nkịta goro enwe disi majik nwanne onweghị majik dị dị majik bụ ihe ụmụazị ihe eji emere ụmụazị obi aṅụrị majik bụ ihe eji emere ụmụazị obi aṅụrị ọ ya ka iji asị your philosophy and idea nonsense that information eji eme majik nwanne ọ ya ka a na-eji arụ ihe all the same thing because there is only four fundamental element air water fire and earth ọkwa ya bụ eke orie afọ nkwọ ebe a ka everything si apụta ihe ọ bụla ị chọrọ dị n'ime ebe ahụ then why do you take the nonsense you take better one the same information iji arụ arụsị iji arụ iji egbu ọkụ iji eme ihe niile the same information came from the same place why don't you take the best why don't you give the best interpretation of this knowledge you give the worst one because na enwere ndị corruption you hand on corruption nke iji corrupt one ya o nwere nke ezigbo ọ dị ọ bụghị nke ezigbo ka iji corrupt one mana iji ya tara asị gị nwoke mba isi omenala gị nwanne ọ bụrụ omenala nke nwere ndị ụka nọ na bondage today because of this stupidity ihe tinyere ndị ụka na nsogbu ha nọ taa because of this nonsense ike aka iji 24th century ike ọkọ isi gaa ka eriri na ukwu isi gaa ụkọ gaa ọbara naanị nwanne ndị a ga-eji egbe ntụbi ebe ahụ gbasasịa ihe ha niile kedu ihe eji arụ nsị egbe na ndị Igbo na-emechucha m ihu nnọọ eziokwu kedu ihe eji arụ nsị egbe ọ ka mma na iji rụba nsị egbe dọka tụfusie da nọnsensị ọ ka mma na ịrụrụ nsị egbe tụfusie nọnsensị a na-ekwugheri the same thing eji arụ ndị ọcha mechara mgbe ndị ọcha bịara bịa wekọrọ information a niile ha je were the information may interpret because all interpretation of the problem anything ọ bụla n'ụwa the problem the interpretation ọ bụghị about the source nwanne the same information ahụ e nyere gị enwere ike enye onye China transform ya the same Amadioha ahụ ụnụ na-akpụ na-eji esendịrị mmadụ ka ọ gbagbuo ya ọya bụ ọkụ e nwere today na-enwu na be gị I swear Amadioha ọya bụ ọkụ a na-enwu na be gị but today marozi those magic ị na-eme ọya wụ phone electromagnetic wave ọya wụ telefon ị na-eyuzu nna gị ha na-eyuzu mgbe ndị ochie ha na-eji emecha magic ma nke a na-aha mmiri a na-aha ndị ọcha na-eji eme hapụ onwe ha na-akpọ hapụ ọkwa nke a na-aṅụ aṅụ hapụ a na-eji confront wave turn all the wave upside down ka ọ na-generate different thing ọ bụ ka esi aha mmiri ọ bụ ya ọ bụ method a nke ha na-eyuzu wee na-emecha all this method information ọ ya ka ha na-eyuzu because all depend in your own interpretation ọ bụghị na-akọ maka ọdịnala ka eweta new ideal nna nke anyị dị ọwụ ndụ nke anyị na-ebi n'ala Igbo na onwe ihe na-eme ebe a onwe ihe na-eme n'ala Igbo na-ekwu onwere ife na-eme dị ma gị ma omenala gị wụ nsịkọ ngwaọrụ ka unu bụ onwe ihe anyị dị mmanya so a na-ekwu ka a ga-esi weche ji ihe a na-eme eme ndị mmadụ achara egwu a na-eje
si na ebe ahụ pụta nweghị ụzọ dị ebe ahụ. A na-akwa ike na-asị ndị ụka nwanne na-ekwugheri ihe na-ekwugheri. Ọ bụrụ mbụ onye ụka sef ịbịa ma na-ekwu agụ ngaka n'anya, mbụrụ onye ụka ikwuru nọnsensị abịa ebe nna aka ise n'anya gị si ebe azụzụ pụọ okenebe ha aka na-ekwu na okeke adịghị mma, ị na-ajụ aka ụgbara onye ọcha, ị na-ajụ gbanwekwara afọ ọnụ ya. A na-ekwu na afụbeghị Jizọs, ị ga na-ekwu na igwuo isi afụbeghị Jizọs, na-asị na ukwu isi ka ọ nọ. Hapụgodo ihe ha na-akọ na weta infọmeshọn aha ka anyị jiri ọplenụ. Onye ọbụla gwara gị na ọ bụghị ngwa bụ Chukwu, nwanne si ya si ebe a pụọ. Ị na-achọ inye mmadụ ọkụkọ, were onwe gị nye onye arụsị na. Why don't you give yourself? Gbuo onwe gị na anya ya sọ ọbara gị ebe ahụ, were ọbara ọkụkọ na-etuzugharị. Na agụụ gụọ gị gbuo ọkụkọ taa, agụụ gụọ gị igbuo ọkụkọ, wepụ ihe a na-ewepụ n'anụ, jọkwa ndị nwe ndụ ha were ndụ ha were ọkụkọ taa. Ọ bụrụ na ị nweghị ike develop your spirit, your mind, develop your sidekick to control invisible force because you are part of them. Ị gaghị eme nwunye nwanne chọọ ndị na-eme ka ha mere gị. Hapụ ụmụ anụmanụ ka ha zuo ike, hapụ ụmụ anụmanụ ka ha zuo ike. Anyị ejiri gị iberibe, ịmana ndị isi ojii amamihe na-eme ha, ijiri iberibe kwara ọrụ, ejiri iberibe akwara ọrụ. Ndị ọcha na-arụ plen ife ị na-akwara ihe ugwu, mana onye ojii bịa kwuo eziokwu ịgbado aka ebe ahụ, iruo n'obodo ndị ọcha isoro ha mebe ihe ha na-eme. Eruzie na bụ na inyụọ mamịrị na streeti, inyụọ mamịrị na iro, ịpụta na iburu moto ebe e ji akwụsịrị ịkwụsị ya ha akwụsị ịgbafee, iruo na be ndị ọcha isoro ha mebe nke ha. Ịhụ na mmadụ ji aka eme onwe ya, ọwụ ndị Igbo ji akwụ ya ka na-ekwu ndị Igbo ji aka ha eme onwe ha ya. Ọ bụrụ na ndị Igbo ga-ekwu ihe a na-ekwu nwanne, before you develop anywhere in the world you must lay a foundation. Ị ga-elerịrị a foundation. Ọ bụ nweghị ebe ị na-eje, ana m nke unu ebe nke eziokwu. Ana m agwa unu ị ga-elerịrị a foundation. Ịghọtago, you must lay the foundation si na ibidogo. Ọ dị ka echi ịrụ ụlọ, nwanne echi ịrụ ụlọ kwe na awa foundation ruo ụlọ jee ebe ahụ gọcha ọfọ ihe ị na-eme before ibidoro ụlọ. Ọkwa ka esi eme otu a ka esi eme development of obodo. Ị ga-enwerịrị all the whole department, ị ga-enwe ya. Although nọ na under culture, but all culture ga-develop n'obodo na ọ bụrụ gọọmenti na all culture na-edevelop obodo, ọ bụrụ gọọmenti. Ọwụ because na a na-enye allocation na Nigeria, nke ahụ nke ndị wayo, nke ndị pọpị. Ịghọtago, ifu na obodo adịrọ mma, abịa akọpịrị capital bido development ebe ahụ. Oge jegori capital, jegoro ọka nwanne, ọ dị ka ebe a gbara ọsọ abịọla. Negodi Lagos negodi Lagos, negodi airport, ọkụ anaghị enwu. Jegoro Abuja, no development, negodi ya development. Na arapụrụ ndị ọdịnala bịa, anyị bịara ebe a nwanne, anyị rụchaa obodo unu a na-akpọ mkpu. I swear, anyị rụchaa ala Igbo unu a na-akpọ mkpu. Hapụ na okwu akwụkwọ bụrụ ndị anyị mesie ala Igbo ife unu ga na-akpọ mkpu, unu ga na-achị because nchekwa na ọ bụ egbokọta the whole village nọ mbada anaghị akụ ụdị akwa akọ. Only few people, ọkwa sọsọ Jizọs, ofu Jizọs ka adị ndị mmadụ na-ewere eso ya. Sọsọ ofu Jizọs o 6 billion people ka na-eso the same man. Ofu onye ọkwa Jos na kwuru na a ga-afụ ya anya, afụbekweghị ya, a na-eso ya. Imagine unu na-echere everybody ihe ọ na-ekwu nna akekọ esi ke ka Jizọs si wee mee. A sị gị na Jizọs nwụrụ sọ, ịmara human being dị stupid. Jizọs nwụrụ somewhere ọ chọrọ ịgbaghara onye ọbụla njọ ya, ikwere ịfụkwa ha n'anya o, ikwere. So nwanne gị bịazie, nwanne gị ịfụrụ anya, ịfụkwara ya anya o, ọ sị gị na a ga-arụ anụ Igbo, don't believe it. Mana ibelive na Jizọs bịara save oge nwụọ na njọ gị, makwa ha onye ọbịa, makwa ha ebe o si pụta, ibelive onye ije n'ụlọ ụka tụọ ego. Agwazie gị nwanne gị pụta gwa gị sị gị nwanne na-ekwe ihe anyị chọrọ, na anyị chọrọ ime ihe dị ona. Si na ha bụrụ aga ya, o nwere kwa ebe ahụ ọnọ ndị ala bekee abụọ n'ebe tere aka nwanne onye bịa n'ebe a na ke bịa na Igbo. Mana ịmakwa ebe Jizọs bi, ịmakwa ha obodo, ịmakwa ha ebe ọ nọ, mana ị kwere na ya isi na ọ ga-esi evu gị, ọ ga-esi evu gị, ịfụkwaghị anya. Mana onye chọrọ isi evu gị life and direct gwa isi mba. All the same ideology of religion ọ ya tinyere na nsogbu na mbịa ihe asịara ụnụ asa isuwe anwụ ebe ya efuru isi o juru eju ntịara ụnụ asị echi unu ga-ebelive m because ama m ihe your weak point nje ebe ahụ unu na akọba ama m ekwu okwu ọfụma nje mpụga anụ unu pịa unu mama ọgaranya awa mmadụ. Mana nke a na-agwa unu nke bụ eziokwu unu na-enweghị ike ịnụ ya. Nsogbu a n'Igbo nwere dị n'ala Igbo, isi mkpi dị na akpa mkpi, o nwere ebe ọzọ dị. Check go the mindset of our youth. Check go the just were go the beg mara bogo gị, were beg mara bogo gị. Check here our children, check go the nwere nke their life is stable. How many of them? So all the virus ahụ Nigeria virus ahụ ji everybody, the same virus, that religious virus ji everybody. So ịchụpụ onye Igbo na n'ụka
ọgbakpuru na arụsị maọbụ na okwu ma amamihe ọ kpọrọ ya akpọ. Ịchụpụ ya na servants of God o jee grace of God. So always o nweriri something ọ ga-atụkwasị okwukwe, o nweriri something ọ ga-atụkwasị okwukwe. Ihe a na-akpọ wụ religious mindset. Ọ wụ the target, emere target, emeghara target dị your mind, emegha anyị attack, iwurugo onye nkịtị. So always ị ga-achọrịrị something to hang on, so that ọ bụrụ na ị maghị eme ibule mụọ ya ekwensu ma ibule mụọ ya chukwu ma ibule mụọ ya Jizọs. Ịghọtago? Because na akụpịago the mind. Nwanne onye ọbụla 5 years iwu injinia, ọ sị ya chọrọ iwu injinia, mpịa work what was injinia, nwanne ịfụ na akara aka gị. So mpa ga-eji ha ego, mma ga-eji ha ego, nwanne ga-eji ha ego. So ị na-ene akara aka gị anya ọga. So ka onye ị ga-ata, so ọbụghị about ebe ahụ unu na-eje, ị ga-eme yourself free. Of course nwanne arụ jaba gị iji ụlọ ọgwụ. Ịghọtago? Ọ bụrụ na ọ bụ nke omenala ma nke ọdịnala eje anyị nọkọtakwa nnọọ isi na ijos nnọọ were kwado ụgwọ ọrụ na ọ bụ ya way of life. Nwanne ọkụkọ bụ ụta nke si eme ọrụ gba kasa n'ala Igbo nsogbu ana. Our target ọrụ gba kasa n'ala Igbo nsogbu ana. Onye ọbụla nwere ego kpatara ego na Naịjirịa, gọọmenti na-enyere aka. Nwanne ọ gaghị nwe ihe ọ ga-emere unu. Onye sị na asị ya kwuo na m gwara ya. Ọ common man, onye Igbo common man ga-edevelop an Igbo. Ịghọtara? Because ihe anyị na-ekwu, anyị ebuteghị information a ga-eji wee ma na enwere ike ndị nkịtị nwere ike isi Naịjirịa agaghị eko, Naịjirịa agaghị eme nka. Igbo part of Nigeria o develop, ọ dịrị ha mma, ọ dịara onye ọbụla mma. Ọ bụ hapụ ihe ha na-akọ, onweghị onye ji unu ji onwe unu. Gwagodi mma enwego since iji pụta uwe ji mmụọ gị agụ ihe ọbụla agwara unu na-ebelieve ya because of that religious mindset. Since iji pụta uwe onwego mbọsị a group of people bịara sị ka ha lee their foundation na Igbo for development enwebero, then ka onye na-eblame kwen. Who are you blaming then? But emebeghị it, never try anything. All this isi na emere onwe onye si na Nigeria dị perfect. Ekwughị m na Nigeria dị mma hie, ekwughị m otu ahụ. Ihe m na-agwa unu bụ na n'ala Igbo kedu ebe development nwa dị? Ọ dịrọ nna kekwe ya na-ekwuzi. Enwere gọvanọ, sitting gọvanọ, ọ na-ebi ndị mmadụ jip anyhow. Nwanne isi ahịla obi gị jip, isi ahịla obi gị jip, ụzọ adịrọ, mmiri adịrọ, nwe ihe dị. No even same problem, but there is no even plan. Problem, there is no even plan. So ka ekwere ihe a na-akọ ihe, ka ihe a na-akọ since 20 years anyị ka na-eme mkpọtụ about freedom. Practically enwebeghị ihe chenji n'ala Igbo. Practically nothing have ever since anyị ji ekwukwe ihe anyị na-ekwuo. Agbara aka na-azụ ndị ji ya na-akọnye, agbara aka na-azụ ndị ji ya na, since anyị ji ekwu ihe anyị na-eme movement anyị na-eme everywhere. Onwebe practically onwebeghị ihe mere. Ọ bụ ọnwụ ka ụmụazị anyị na-anwụ, no job, onweghị ọrụ dị, enweghị ụlọ akwụkwọ dị. Onye nwatakịrị ruru 20 years onwere ba ihe eji akpọ afụ ọnụ, onwere deodorant. Nwata nwaanyị onwere deodorant. Ịma na ụmụ nwaanyị hit mee ha, hit na-eme n'Afrịka mgbe abụ a na-ezi nwoke kụtụzie ya otu a, onwe ka o si megharịa ahụ guys eme aka nna nwa nka o tinye n'aka, o jiri ego. Agadi nwaanyị dị 18 years, asa dị 18 years, pantị ya dọkara adọka. Ịghọtago? So o nwere standard ọ ga-eme eme ụmụaka anyị ha adịbụ oke. Ihe need too much ka anyị megodo ọrụ ka ọ dị nyafụ nyafụ, because ị na-ekwu okwu ọrụ. Agriculture bụ the best way of development. Ka anyị target edozu mkpụrụ osisi aha, ka anyị na-eme refine, because ị nwere ike isi nyebe ya na nri, ndị mmadụ nwere ike nri ya dị surplus. Ka anyị refine ba ya, wepụtebe the ingredients dị n'ime, so that ka anyị nwee ike na-exchange those goods very rapidly. You got that? So ihe a na-akụ ebe a, mana agba ike ekwu ọdịnala bịara ihe ọzọ, ọ bụghị ebe ahụ uche unu dị, nsogbu adịrọ. Mana ebe uche anyị dị bụ ebe ọzọ, anyị bụ uche ọzọ, ebe anyị bụ uche anyị wee tie ebe ọzọ wee bịa. Anyị siri ebe a maka nwanne anyị na-eme sayensị, ihe anyị ji ọdịnala found under sayensị, because anyị astọdichago ihe a niile, stọdicha ha niile wee mara ebe ya akara anyị mma, mara ebe ya akara anyị mma, ka anyị seki obodo ahụ anyị si wepụta obodo anyị si wepụta ụwa. Onweghị economic strategy nọ ebe ahụ, enweghị economic strategy. So onye nwee strategy enwe development. You have no strategy, you have no project, you have no plan, then how can you have a growth? Under what? Under what? There will be no growth. Under what ka the growth ga-abụ? Under growth ka the thing ga under what? Keke the growth m ga-esi abụ. So ndị Igbo ihe a chọrọ m ka nna m ekwu okwu unu ebido na-eche uche, because for the moment anyị echebebeghị uche.
mgbe anyị bido chebe uche ka mmadụ, then from that moment I will transform. anyị emebeghị transform, anyị ka na-ebi ụnyaahụ, a na-eji ụnyaahụ eje, anaghị eje ụnyaahụ eje. So kọbọdụ Igbo man chekwa na just life obodo, no, you the master of the life. You gotta go, you are the master of the life. So ọ bụ na ala Igbo anyị were ya as a place, ọ bụ home for us. So ndị isi dị mma kwesịrị ịgbakọta ọnụ, kedu ihe anyị ga-eme with this land ka anyị keep ya maka ndị a ga-amụ amụ. Because nature abhors vacuum. So ọ bụrụ na ike ipụrụ ya, the thing will along the line ọ ga-apụ ga-ana, it will go. That is nature for you. Maybe you ghọtara. Before enwere atom, ndị mmadụ mechaa agụọ akwụkwọ wepụta nke a na-akpọ sub atom, agụkwa ọzọ wepụtakwa nke a na-akpọkwa sub atom n'ime atom. So energy wee jee n'ime ị na-akọrọ nke ọbụla ị chọrọ ebe ahụ. So ọ bụghị because na ndị nna nna gị mere omenala ịgbado aka ebe ahụ, nwanne jee na ọdịnala ebe information dị, create ya another one ga-esu pass that one ha nwere. Ị kwesịrị ime nke ya aka nke ha mma, nọ ihe o ji mụọ gị ka ị continue life continue. Ibi ebe a jụọ gị jegada aka, hey 2000 years ago nna m gburu ọkụkọ, igbugbo ọkụkọ 2000 years after, igbugbo ọkụkọ 2000 years after, ajụọ gị isi omenala. Mana ịfụ na ịghọta ihe a na-akọ ebe a, ịghọta ha nọ evolution of life ka anọ. Ịfụ ha ya ịwụ ndị nkịtị, ndị Igbo anyị bụ ndị nkịtị na ana Igbo, ihe na-agbaka m isi bụ ana Igbo, nna ruo ebe ahụ ntị ụta na-ene ọkwa ihe bụ ebe nwa na-ekwu ndị Igbo na-apụta, ndị Igbo nka, ndị Igbo mere nka, ndị Igbo ma nka ma gịnị nwanne. Ọ gwara ahụrụ ka eji ama ụtọ nsị, na ahụrụ ka eji ama ụtọ nsị ebe a wee ebe unu ji etu ije na Amerịka ị na-agba nnukwu moto, mbọsị ndị frend gị ga-asị ka a soro gị na vileji, that day ihere emegbuo gị, that day gị ihere ga-enyopụ gị anya, ma ọ nọdụ n'Europe na-awa nkịrịnka anya ikutu asị na-aba, mbọsị ha ga-eso gị na vileji ụnụ, that day ka ị ga-emi anyị olesi ma dị gị ọjọọ gbachi nkịtị, ọjọọ necha ga ya from that day your respect go. Odo ya na onye abụ onye nkịtị, ịbịara ebe edoziri edozi ịwa anya, ịbịara ịwa anya ebe edoziri edozi. Mba, anaghị akọ ụdị ahụ ka ha akọ. N'ọdịnala ihe anyị bịara bụ ndozi nwanne. Ị nwere right ime ihe ọbụla ị chọrọ, mana ihe ndị ọdịnala bịara, ọdịnala ihe anyị bịara bụ ụfọ ndozi. Ala Igbo anyị esena the plan, anyị jiri maapụ n'aka, esego the maapụ jide n'aka. Ala Igbo eji maapụ n'aka na-ekwuzi karị ka a ga-esi ebe akibe ka a ga-eji ebido, kedu ebe a ga-ebido n'ihe a. Ọ ihe anyị na-ekwu, ọ bụghị ekwu ụmụaka ewepụta ọkụkọ fe ọbara fe otusie ntutu na ọ bụghị dị anya ha ka ụdị ahụ ka ha. Biko ndị ụka ga-awụ unu naanị, ndị ụka ga-emeri unu were ihe abịa, ndị ụka emeri unu I swear. Ndị ụka bụ ndị nkịtị mana ha ga-emeri nwe unu, aga nwanne anaghị eje ụnyaahụ eje. Ihe ahụ abụrụ ka ọchọ, ọ bụghịkwa tradition, ọ bụghị omenala, enweghị ihe ọ bụ. Ya bụ just somebody feel ịgotago. Ọ dị ka mmadụ ije Siemens na mmadụ ije Katọlik, mmadụ ije Siemens na mmadụ ije Katọlik, ọ ya nwa bụ ihe ahụ. Ịgotago, o nwere ike ofu onye na-egbu ọkụkọ, ofu onye na-egbu ewu, all just like that, all the same religious ideology ka ọ bụ philosophy of religion. So ọ bụrụ na ọ mind, ihe niile mind, the information dị, enwere mysticism, yes of course, enwere metaphysics, yes of course. The problem bụ interpretation. Kedu ihe ị ga-eji ya eme? Ị ga-eji the information to develop your land, ị ga-eji ya create ihe a na-akpọ medicine to cure people, ị ga-eji ya create technology, ị ga-eji ya create material science. Ọ ihe a na-ekwu ka ị na-efe n'elu na-agba n'okpuru anị, nwee submarine, nwee metro, ihe ahụ chi information ahụ ka eji create, nwee ebe ọzọ apart from Eke, Orie, Afọ, Nkwe, nwezi ebe ọzọ. Ebe a ka esi ebute ihe a niile. Mana ndị be anyị bụ a na-eje ụnyaahụ a na-akọgheri nke ahụ omenala anyị, nke ahụ ọdịnala anyị. Omenala gị nwanne, omenala ka a ihe na-ekwu development, developing ala Igbo ka a na-ekwu okwu ọsị omenala gị nke ị na-eme ihe nwa omenelu ka ị na-eme nwanne. Kedu ihe anyị ga-eme ka ala mba anyị ọkụ na-enwu ụzọ na-agba? Hapụnụ gọọmenti anaghị edevelop obodo. Ana m ekwu ihe all the time, gọọmenti enweghị ebe ọ na-edevelop obodo. Ihe ahụ mindset, rubbish mindset bụ ihe ahụ. All lazy people, lazy country. Trump kpọha lazy, ha na-ewe iwe. Africa dị lazy, ebe a ka a na-ekwu, ọ bụrụ n'okwu lazy in thinking mindset. Igogodi ya agba sef ọfụ ya common, ego one ka ọ bụ, how much? O nwere 11 jet, 11 aircraft. Ọmakwa ha ka esi arụ injin, mana o nwere 11. Na Nigeria, private people nwere plane, government workers nwechara private jet.
ha amụkwa ka esi arụta ya plenu mana ha nwere ka iwee fụ the mindset ndị a nwere ọdụga na-ajụ why Afrịka anaghị aga n'ihu. Afrịka ga-aga n'ihu like this nna nwanne ka anyị bidogoro n'ala Igbo nwa onye chi ịnwụ anwụ ya nwụọ ka anyị bido n'ala Igbo onweghị onye nwere ike ịkwụsị nwa anyị n'ụwa onweghị onye nwere ike believe ọ na ihe m gwara ụnụ onweghị ya kwụsị ihe mee bụ na ya enweghị plan and enwekwana ọ bụrụ na o nwere onye nwe ya pụta gwa m ewughị ikwu maka freedom ahụhụ about plan freedom ị na-ekwu maka freedom because you want to govern yourself onwe ihe o nwere ime with about developing your land all two different things ihe na-ekwu development ọ bụghị about ị na-ekwu ma freedom ọhụụ freedom nsogbu adịrọ you are fine okay ndị ekwu dị mma asịghị m gị mba asịghị m na asọpọtụ ya ọ dị okay mana ihe na-ekwu bụ anyị enwere foundation of development na Igbo no and a body must do it. It must be a body ofu onye agaghị ife anya ụba agaghị develop nwa Igbo na ebe ekwe ka ọ na-eme ọ gaghị develop nwe so ọ ga-enwere a body ọ ga-enwere a body of knowledge because computer ije na computer enwe ya na-akpọ center processing unit ọ na-distribute so normal na moto njin nọ na moto njin ahụ na-ebu taya ebu breki ebu ihe niile so onweghị ị ga-wants to have the obesilic isizi ebe ahụ na-atụrụzi na-eje otu a ka esi eme ya anaghị anọkọta ebido mebe ihe a na-eme no ọ nwere onye anyị ji ụgwọ ihe a fundamental human right ọ mgbe ị chọbazie nke ndị high one mana anyị ka na-achọgodi the mutual one the normal one normal ụmụ anyị na-anwụ ụmụ anyị agụụ na-egbufa ha nwere necessity ha nwere ya normal thing na any person nwere ike inwe n'ụwa onye Igbo dị 20 years enwere ya onye Igbo 20 years enwere ya o nwere ya no happiness sadness sad pathetic ọ pụta n'ụtụtụ ọ na-ekpe onye nwa obodo si na-ebuja ha n'ụlọ ụka na arụsị ma ọgwụ ego ma igbu mmadụ yes because the vacuum inside the mind fasị na onye nke ịnọ kakchesi dị ekwu ya ekwu I do worship so I do as devil's workshop ama m ka ha si asụ n'oyibo ịnọ nkịtị nwanne ịnọ nkịtị o nwere ndị na-eri so garị erie garị n'otu erie garị na-efe erie garị n'abalị anyị nwere land a green land because there is no structure nri agbọrọ kasa nwanne nwere ndị nwere ego n'ala Igbo but o nwere ha dị bi na enwere structure ndị a nwere ego ga-eme ebe ha ga na-acha na dia money so that ka nri a wee na-enwe ike na-erute ndị ọ na-erute ana Igbo a na-akpọ ya ogbenye ndị ogbe na-enyere aka anyị nwere big man na ba ihe a na-akpọ ọgaranya ndị onye ọ gara onye ọya bụ ọgaranya today ka na-akpọ ya ọgaranya onye ọ gaziere onye aka ogbenye ndị ogbe na-enyere aka anyị nwere poor man wayo bụ Yoruba language ọ dịrọ n'ala Igbo wayo onweghị ya onye ma ihe a na-akpọ wayo na Igbo ya gwa m wayo egbe nwere wayo because anyị anaghị egwu wayo anyị anaghị ezu oche anyị anaghị agba ama ihe niile abịa ọ bịachara abịa ọ bụ ihe ka ọ sụrụ ya bụ nwanne mgbe ọbụla poverty ndị ọcha wetara poverty as language ọ dịrọ be anyị poverty with starvation ọ were tactics ọ political tactics ka ọ bụ mana ọ bụrụ na anyị nwere plan to counter this thing ihe anyị na-create vampires we create vampire because human being were evil represented unless me nyere a good education then more overshadow the evil ọ bụrụ na inye ya good education automatically o represent the evil because onye ahụ nwere knowledge of good and bad all human being nwere knowledge of good and bad so ọ bụrụ na ọ mara about good ọ ga-ama bad he must know one ọ ga-amarịrị one either na ọ ma good or mara bad then ọ bụrụ na inye ya education about good then ọ mara bad one nwee nsogbu so ụmụnne m agwara m na anyị ga-egbu ya na nke nkịta onye ọbụla gburu anụmanụ wee chụọ aja nwanne onye riri amụ ebele ji ibi ụgwọ ọkwa ndị ọdịnala na-ekwu ya onye riri amụ ebele ji ibi ụgwọ fanna akpa na agwụ ejebe mmụọ ka nke mmụọ na-eme dịrị mmụọ ka onye nwe ejebe mmụọ ji ebe mmụọ ịmara eje nwanne ejere wonti ijere ebe ahụ achụọ aja gbuo anụmanụ n'isi gị nwanne mmụọ ahụ abagakwa gị ime mmụọ ahụ abakwa anaghị ime maka ngwa ka eji wee chụrụ ya jọọ ngwa ka ekwuru okwu n'isi ya ọ bago gị ime ị na-ebigharị aka ị ga-abịakwa gbukwa ọzọ na ị na-ebigharị aka ị na-eche ọzọ anabata gị isi ka egwe ndị isi ka edi purpose ihe na-ekwu ka edi purpose of doing that had it been no where mecha ya arụọ plan mecha ya arụọ ọbụnigwe arụọ nsị egbe mba
ụmụnne m ọkwa na nwata na-amaghị agha na-akpọ ya aya, nwata na-amaghị agha na-akpọ ya aya. Anyị ejiri igo nọnsensị wee mee life, anyị ejiri igo nọnsensị mee ya ọ bụrụ life. So ngwe ike kwụzie ya asị ya ihe ọ bụrụ omenanị. Omenanị wee interpretation of ọdịnanị. Corruption ka a na-akpọ ya, corruption of omenanị. Ọ ya bụ ihe ahụ, because ajụ oge ka your intention na ị gaghị mara ifejisi ọbara ebe niile. What is the intention of this thing? What is the intention? Ajụjụ ka ọ bụ. Ka ihe chọrọ ime accomplish, kedu ihe chọrọ ime achieve, kedu ife ị chọrọ ime achieve na this thing? Enwero, then what is the purpose? Enwere purpose na then forget about that nonsense. Ndị nwere the information eji emezi, anyị nwere the information, that's why ji ekwu ya. Ama m ihe m na-akọ, ama m n'ihu na-ekwu ọ dị ka mmadụ ije gụcha aeronautic jeruo Bores, mmadụ ịgụcha aeronautic jeruo Bores. Ọ ihe ọ bụ ịgụchara maka ka ịsarụ plane jeruo Bores. Nna anyị ha debere information eji eje n'ọnwa, anyị ejebe n'ọnụ ewi, hapụ ọnwa jebe within same information eji ejebe n'ọnụ ewi. Ụlọ onweghị isi. Ndị ọzọ ewere ya na-emebecha ọfụma n'ụwa niile, ndị niile everywhere na-emebe ọfụma. Anyị na-agwụgharị ka ngwọrọ naanị ngwọrọ. Ndị China abịa gwuo ceramics, ndị Europe abịa gwuo mmanụ, ndị Russia abịa gwuo gaasị. Ndị Igbo esi ụkwụ na-ejiri enye Europe n'ụkwụ, ji ụkwụ na-eji Europe, egbu ha na Thailand, egbu ha na Malaysia, egbu ha na South Africa, everywhere na-akọgheri. Sọsọ ihe anyị nwere ike ime bụ after everything we want freedom. Had it been na anyị si na anyị chọrọ idevelop ala Igbo, were ego anyị tụọ ego ruo ka Mbakwe rụrụ airport, develop ha n'Igbo. Nwanne, develop a political structure strong one. Si na ọdịnala wepụta ofu onye aka anyị ga-eso, ma ọ na-ejeje ma ọ na-anana. Mbọsị ọ bụla o mere fọk ọp committee suicide, ọfọ ọp committee suicide maka ọ ma ihe jeka ime, ọ ma ihe jeka ime ya, because ọ gbara ndụ, ọ gbara ndụ na ọ bụrụ na ihe dị otu a mee ya, even ọnwa anwa mee mistake ọ committee suicide because ọ chọghị iji, ọ gaghị achọ ifu ihe ga-eme. Onye ka ya na-esi eme bụghị nọkọta nnọọ one day ibinye one day kọghere ibe no, ị ga-akọ n'ihe nu o wee tonu, i wee sụọ n'ahịa fịanụ, wee kpakọ ọnụ ya, o wee bezie ya nụ mkpụrụ, i wee gọrọzie mkpụrụ ya ata anụ. Ime ihe otu ahụ nwanna ata ịkọ ihe ịsụ ahịa fịa ata egbuo ya. So biko anyị nọkọtara n'aka eji ebe nwa onye nke a mere ebe nwa na ọ bụrụ otu a ka ndị mere eme si eme. Anyị agụọ na ndị mere eme ha niile from A to Z. Ọwụ ndị Juu, ọgwụ ha deju nke ndị Igbo, nke ndị Israel ka m na-ekwu. Ọwụ ndị French Revolution, ọ Chinese, ọ Thailand, ọ Malaysia, ọ Japan, ọ Singapore, ọ Taiwan, ka Ottoman Empire, ka Roman Empire. Kedu nke anyị na-agụbe? Ka ọ Kemet Egypt, ka ọ nna nna anyị ha ndị gboo, ka ọ Nubian Empire. Kedu nke anyị na-agụbero? A na-agụ unu na sọsọ ofu ụzọ ka esi eje afụ Chukwu anya, sọsọ only one way ị ga-anwụ anwụ, sọsọ only one way ị ga-eje afụ Chukwu bụ na ị ga-anwụ anwụ. Onwezi ụzọ ọzọ, onwezi ụzọ ọzọ ị ga-eje afụ Chukwu anya n'ụwa olesi nwụrụ anwụ. Andị nke ịdị ndụ, sọsọ only way ị ga-eje afụ Chukwu anya bụ gị nwa. Anything ọbụla ị chọrọ ime, ọ bụ ngụ nwa ga-eme as a man, as God living. Olesi ịchọzikwa ịfụ Chukwu nke ahụ ị na-eche enwe ojefụ ya. As long as na ịdị ndụ nwanne dị serious, as long as na ịdị ndụ ị na-afụkwa Chukwu enetiri Chukwu ị na-afụ mgbe dị ndụ ogonwa. Ị nwụọ iru ebe a Chukwu agwọ ọ ga-ịba. Ịmagha na ọngụ represent iru ebe ahụ wee sị gị nwoke ịmagha na ọngụ bụ onye ahụ ị na-achọ achọ, ọ tụpụ oge na anụmanụ, ị gbada ata oke na ọchịcha ife ihe mere onwe gị. Enweghị ka nwanne, enwe ihe ọbụla arụrụ arụ n'ụwa, ihe ọbụla arụrụ arụ n'ụwa mmadụ na-arụ ya, mmadụ na-arụ ya. And if Emeka do it nwanne, ị ga-eme nwunye. Ihe mere bụ na everybody nwere different kind of vibration in their brain. Ọ bụrụ na ime ihe ife anyị ga-eme ya, enweriri onye Igbo ga-eme nwunye, believe it like that. Ma gị ime nwunye, enwere onye Igbo ga-eme nwunye. So enwere onye Igbo ga-eme nwu ka ala Igbo dịka ala bekee. Enwere onye Igbo ga-atụ nwa atụmatụ, ndị ahụ ị na-akpọ n'ọbụ ndị enemy gị ma ndị friend gị agaghị penetrate nwa atụmatụ ahụ. Enwere ndị ga-eme nwunye,
na ọ bụ because na ịbụ onye nkịtị ifiri na onye ọbụla bụ onye nkịtị. Mba, onye ọbụla abụghị onye nkịtị. Onye ọbụla ga-akwanyere onye karịrị ya ugwu. Nwanne onye karịrị mmadụ n'ife karịrị na mmụọ, because ọ ngwa bụ mmụọ gị. Mgbuo gị na-egbugo mmụọ gị. Mgbuo gị egbuo onye mmụọ gị. That's why igbuo mmadụ ọ naghị abịa afight gị back. Because why? Because igbu ha na onye karịrị mmadụ n'ife karịrị na mmụọ. Ndị Igbo na-asụ ya n'okwu. So ọ bụ because na igbuzi onye Igbo ha isi na onye ndị Igbo agaghị emenwu ya. Enwego onye Igbo tụrụ ahịrị ya. Ihe a na-ekwu ebe ọ bụrụ na enwego onye Igbo tụrụ ahịrị ya practically, come and tell me. Akwụsị m emechie m dis radio ha mekwuzi again. Ọ bụrụ na ị counter this argument, the proof way practically na enwego onye Igbo tụrụ ahịrị ha na-ekwu here. Fail o. I close. Enwebụghị onye Igbo tụrụ ahịrị ya, so don't give me excuse. Ana Igbo develop be n'anya anyị sọsọ mgbe o mere 1950 something. Who stop it? Agụiyi Ironsi onye Igbo. Agụiyi Ironsi ya stop development of Igbo land 1966 wet military decree. Mmadụ na-ata ahụfụ ya today. Bịara military decree 1966. Ana Igbo na-develop 40% per annum, the fastest growing on earth. O Igbo land. Nwanne anyị nwoke na-eme amamihe na art ebe ahụ ninja. Ebe ahụ mebisiri mmadụ ihe garị mmadụ aja na garị. Ahụfụ ya ka anyị nọ taa. Mana nsogbu adịrọ ka o yesterday bygone be bygone. Ọdịnala abịago wute atụmatụ nke karịrị nke ahụ. Enwere mgbe n'ala Igbo every family ọbụla nọ n'ala Igbo nwere factory. Go and do your own research. Every factory nọ n'ala Igbo nwere company. Ọrụ gbara kasa. A na-achọ ndị ga-arụ ọrụ arụ n'ala Igbo. Maka anyị nwere resources, anyị nwere material. Ndị ọdịnala agaghị emetụ aka kpakam na outside Igbo land. Ihe ọbụla anyị nwere, ọwụ na osisi ka anyị nwere, anyị jee na-arụ bicycle. Ọwụ na okwute, anyị ji okwute na-arụ moto. Budo nke ya. Anyị chọrọ ịma, ọ bụrụ ọgaranya ka anyị chọrọ ime, ihe anyị chọrọ ile a foundation ga-edu unu jebezi, anyị na-anwụzikwa anyị nwụọ. Anyị ma na at least anyị lego foundation ga-eme ụmụ ịmakwa ihe ọbụla mmadụ ịta ahụfụ n'ụwa. Ịma ihe mmadụ ịta ahụfụ nwere ike ndị nọ ọfụma ịnọ n'obodo doziri edozi. Go to your village, go to Onitsha, 50 degree ka mmadụ na-akwa trọk. 50 degree mmadụ na-akwa trọk. Chipasị ya adọpụsie. Ị na-achọ ụwa the worst thing na-ewe m iwe bụ this man Sunday jee n'ụlọ ụka nye onyinye. Ihe na-ewe m iwe bụ na this man tacha ahụfụ a Sunday jee n'ụlọ ụka nye onyinye. For which purpose? So Chukwu kere ka ịbata ahụfụ nye ya ego. Chukwu kere ka ịta ahụfụ nye ya ego. Nna unu ndị nkịta ụmụnne unu emesi na ụdị ihe ahụ ọ dịrọ mma. Gatago na-emesi na ụdị mmadụ ga-anọ from morning till night ojo elegba ebe nwa a na-eje onye etigide mkpuchi ejie mbọsị ụka ọ na-agba n'ụlọ ụka. Ọ na-eji ime gịnị? Ịdịkwa mma ichiri amanụ sendịrị gị hia sendị ka iwere kọndọktọ chi ezigbo warden si ya next time ọtọkwa gị ebe ya gere be ga abandon gịnị emeji ihe afọ. Ị ga-eje ebe ahụ na-akọ nọnsensị. Mba, anyị nwere society. Ịghọtago? We have to create a society. I get create one we don't have. I get create one so amụzie nwa enwe Igbo hu na culture a society is a civilization. Igbo is a civilization. Ọ bụ a society, ọ bụ a culture, ọ bụ omenala. So we have to know this. Anyị kwesịrị inwe a way practical way of life. Mana anyị nwere ndị nze na ọzọ, anyị nwere council of elder, anyị nwere ka ha na-akpa ya nke nka ndị ochie asị dị create na ewere ọsị ọwụ mami ha na-akpọziri nonsense. Ha na-create na-eje enwechara ndị chief n'ọnụ gọvanọ n'ọnụ that is council of ndị omenala. Chief enwere chief na ka ihe ndị a na-arụ, ka ihe work of the chief, ndị chief a ka ihe ha na-arụ. His Royal Highness kedu ihe bụ aka ọrụ ha? Ịfụhụrụ ya, nature abhors vacuum. So ọ bụrụ na create the cultural government to govern yourself, they will create one for you and give you and impose it on you. Ọnọdụ ebe ahụ na-eri ego bụrụ onye nche nwere ike ọwụcha ndị otu nzuzo ndị ọcha ka ọ bụ ma ọkwa chief obodo unu na ndị be anyị amara ihe a na-akụgịrị na ị nwere atụmatụ nwere ebe unu na-eje. Onye nkịtị enweghị ebe ọ na-eje. Onye nkịtị ma ọsavụ ndị na-eche uche. Onye na-anaghị eche uche ga-asavụ onye na-eche uche. That simple as that is nature. Ị nara eche uche ịsavụ ndị na-eche eche. Onwezi ụtụ ọzọ esi eme. Emechaa vidio ebe a amagha mmọ ndị ofe mmanụ aje were vidio mmadụ
eje na YouTube tinye afa ha were na-eme asị blọg ga na-akpa blọg ọsọ unu bịa na-eme subscribe ọ na-enweta kọstọma ọ dị sentịrị ha na-eme ọ dị ho news a na-ebucha Biafra ha niile wụ ndị ochi na ndị ama 99.9 of those news unu na-afụ Biafra n'ime all your enemy nwee ọ bụghị unu nwa but because na anyị dị passionate and emotion sentiment anyị fụ ha na Biafra ya na-agba na ihe a na-eme blọg ka ha na-eme de a bloggers ka ha ịbịa ha na-eyuzu trafik ịpị ha anya ya emechaa ha na-egwu ozu n'isi gị ewere na-akpara ego ọya ka ha bịa were vidio m na-eme ruo ebe ahụ na YouTube otinye ịfụ ha n'ebe edere Biafra na-agba ruo ebe ahụ ma na ịdatịn klik pịa ọbagorie akaụntụ gorie 1 ọ nweta 500,000 na-akwụ ya ụgwọ nọdụ ebe a na-acha ụtọ nọdụ ebe ahụ na-egburu ozie ndị ndị ike eji emepe ha ụzọ mana ihe a na-ezuzi bụ ochi were eme ya why don't you go and do your own video were na-akpara ego ọwụ nke mmadụ ka ị ga-eji akpara ego dee good news write a news iji kpara ego why ị ga-eji write asị dee asị decha asị wee je na-akpara ego because of what using emotion of people good nonsense ndị isi ojii ọhịa ma ha abaghị uru always negative mind set ka ga-esi akpata ego paper money always paper money o trick every time ebere na-emere ndị isi ojii that's why nje ekwu ihe ebere na-emere ndị isi ojii that's why nje ekwu this thing because their mind is being possessed enweghị ezigbo ihe a na-eche always how do I deceive trick gwuo mgbe ọbụla n'ime obi ha always how to cheat always nsogbu adịrọ ndị ọdịnala abịago at least anyị ga-eme ka ike ha anyị elimitie ya nsogbu agbanata n'ala Igbo nsogbu ebenata ọ gaghị agwụ anyị ga-agwa efinishie mana ụmụazị anyị na-amụ ebe ọ bụla anyị merụrụ ha mere gaba asị m udo dịrị unu niile ihe mere anyị ewepụtara akwụkwọ ọdịnala ahụ bụ anyị chọrọ ka ọ dị perfect nwanne ọ na ọ dịghị perfect inwe ụgba anyị achọghị inwe ụgba ọ ga-adị accurate 100 years time 100,000 years time 1 million time ọrụkwa the same thing ihe ụmụ anyị ga-emezi bụ ha sikwe n'ime the atom wepụta sub atom wee create a new thing. That's why achọghị ime mistake. Onwe ndị na-eche ka amụọ anyị amụ, onwe ndị chọrọ ka anyị fail mana ya gaghị fail. We will never, because ihe anyị bịara of a different thing. Anyị bịara ndozi, anyị bịara ịrụ ana Igbo ka anyị chọrọ ịrụ ọ ya nne nna anyị. So onweghị ihe ọzọ anyị bịara ime. Onye ọbụla chekwa na anyị agaghị eme nwunye ma ọ bụ na anyị ga-ada ada, nwanne enweghị ọkwa onye ri une nọ wee daa anyị arịghị na une nọ ya na ha na-ada ada. So enweghị ebe anyị ga-ada onye anyị ji ogwe ha naraghị ego. So okekwe ka anyị si ada mba na. So anyị bịara obodo anyị ka anyị chọrọ company ka anyị na-ekwu okwu okwu public company or private company okwu public mechekwa na public mba private company ụnụ a na-arụ na ya wee na-azụ ụmụaka ụnụ. Onye ha na-ekwu maka ọ bụghị about public institution public no, anyị na-ekwu institutionalize ana Igbo kekwasị ụmụ ihe enwere ebe a na-awụfu n'ahịfịa nwee ihe eji ahịfịa eme ihe ma plastic ma rod anything recycled ịkọ ugbo ebupụta exchange ọ bụ ihe anyị na-ekwu maka enweghịzi ihe ọzọ. So ụnụ emekwe chekwa na anyị bịara fọ anyị na Naijiria gaba ọkụ na aka gaba eze mba bụ ihe anyị bịara. So iwe we n'ụnụ sị m ka udo dịrị ụnụ niile ka ekekere ụwa gozie ụnụ ka anyị chebe ụnụ. A sị na eme onye ka emere ibe ya obi adị ya mma ka ọ dịbakwa na echi kama gwanụ onwe onye gwanụ ọgwụkwa na ọ nọ ebe a biko nwanne ọ bụghị ịtụ nju ihe a bụ ihe ụnyaahụ ọ bụghị igbu ọkụkọ a sịghị na ọ dịghị mma mana nwanne nna gị gbara baisikụl gbanụ moto na ga-agbanụ moto ị gaghị agba baisikụl nna gị gbara the same way ka esi enweta the information eji arụ moto ka ndị ka eji egbu ọkụkọ. Ihe anyị na-achọ na ọkụkọ ahụ ihe ị na-achọ na uke enu dị n'uke anyị ihe ahụ ị na-egburu ọkụkọ ahụ ị ga-ejenwu n'ime ọfịa kpata mgbọrọgwụ destil ọ dị mgbọrọgwụ refine ya
were raw tablet na-eme ya export ka ndị India ka ndị China, all the same information. So why must you gbuole the ọkụkọ for nothing sake? Enwere na so nwanne udo dịrị ụnụ. Anyị bịara ka anyị gbaa ụnụ ume, tụnyekwa ụnụ alụ. Ọ bụrụ iwu bụ na onye ọbụla ga-ekwe n'ihe anyị na-ekwu, ma nwanne iche ya eche. Ọ bụrụ na o make sense, ọkwa na o make sense for you, so onye na nke onye na nke na anyị agaghị ahapụzi ụmụazị anyị ka ha na-anwụ otu ha anwụọ na mba. Anyị agaghị eme, ndị ọdịnala agaghị eme. Ndị ọdịnala enweghị ike ịhapụ ụmụ anyị, ụmụaka anyị Chukwu nyere anyị enye, ha na-anwụ just like that. Ndị agụụ gburu, ndị ọya gburu, ndị agbagburu agbagbu, just like that because of lack of vacuum in a society. Lack of vacuum in a society. Society mmadụ na-create. Somebody create this society. Igba na ndị Igbo create ụmụ nwaanyị na anyị kwesịrị commit suicide ọbụla nwụọ. Onye ọbụla commit suicide ebe ọbụla onye Igbo ọbụla nwụọ ka ihe ọ na-ebe eme. If your land they cannot provide a decent land for yourself to live. N'ụwa na-eje ụka ndị Boko Haram na-emere ụlọ ebere ka ọ dịbakwa na echi.